Na mkpụrụ ụbọchị 13 ọnwa nke isii afọ 2021 a kiri ka unu fọzie ụmụ ihe megasịrị na ngeji nkeji ka anyị ga na-ewetara ya unu ka unu wee fọ ka ndị Enugu ji kwụrụ chimchim kirenu ya. Ekenere m unu ka unu wee bụrụ ndị gbakọtara lụrụ alụ ụka wee gbakọta taa na ekene m unu niile na-asị unu nnọọ ukwu unu ji wee bịa nke unu ga-eji wee na-ya manara ekenekwana nwanne anyị nwoke ọzọ Chimeleze nke mbụ na Ogbuọka ọgọ ya eluli ya ụlọ maka na nkwa abụrụkwa nta ka o bidoro na ọkwara anyị nkwa na ya ga-ehu ụzọ anyị for one good year a na-akọdịkwa aka ebe a so na akpa o si ewepụta ibe nwa ọzọ yara aka akọ na ya abịa mmaji kwuru mmaji gwa na-azị unu bụ ndị ụmụnne m ndị nọ na-alụkwụsị taa efu n'etiti anyị alụkwụsị ejezuo ụwa niile o jezu ụwa niile alụkwụsị asọrọ nwoke ọsọrọ nwaanyị ọsọrọ ụmụazị ọsọrọ okenye alụkwụsị bụ ebe mmadụ na ibe ya na-eme nwanne maka na unu ma na ụbọchị gburugburu n'Igbo niile bụ owu ebe anyị nwere n'ala Igbo so ose Anambra na Imo ka anyị nwere before ndị oyibo a wee bịa wee gburibe anyị wee gburigide anyị wee gburide ebe anyị otu egburiziri anyị na maka ka e na-egburi anyị ka e na-egburi mkpụrụ ego anyị onye fụzi nwanne ya ọsị gị na onye nke onye Imo onye Abịa onye ebe onye ebe onye ebe ma lụfuo na ofu nna ofu nna ọ tọrọ onye na onye so ọ bụrụ na anyị bịara afọ ọdịnala anyị wee sobe nke ndị ọcha wee nye aka gburitofu anyị mana taa anyị nwa ka anyị chọrọ ka anyị nachi na-eme mma na nzọmụkwụ ndị nna anyị bazọrọ maka na mgbe nna anyị ba na-achịwa nọ n'ụwa nna nna anyị ba na ya na nwanne ya lụọ na nwanne ya lụdebe ya n'akụkụ nwanne ya nọrọgide ọ na-atọsị ya jee ebe eji egbukwu anya ebukọta ọnụ na-emekọ iwe ọnụ onye tie mkpu mmadụ ezu onye arị otu ahụ ka ndị be anyị si eme iwu ụbọchị gburugburu mana ọnya ka anyị chọrọ ka anyị wechinata azụ ụmụnna anyị nọ n'ezi wee jekwuo mba wee nenecha anya wee bụ na ebulu brain box anyị eziokwu ịghọtagwo ya na ụfọdụ na-eme ajọba obodo Igbo ndị na-achị anaghị eje buku masị n'ụlọ ụka befe ejebe ka Jizọs kwuru ụzọ onye alụji ebe aka akụnya bụ nwa Jizọs agbanarị ya mgbe aka kụli ocheta na omenala dị ejeje na omenala ọ natazi ọgwa nne ya gị rafụ ebe anyị na-eje na ya na-azi eje na aftara na kemgbe ya nọ Israel na ndị Israel na ya fụbetu ọ nwere alụsị ya na-ebe ebere onye nke a sị gị na ya nọ na Thailand na ya hụrụ alụsị Thailand nọ ebe a ka ndị be na-ebe ebele China nwere nke na alụsị ya ka a na-ebe anyị nwere Jizọs nwee ibe niile nwee ma Jizọs ma Meri ma mmị ya mana be anyị ka abụbụ kacha wee dị anyị abụbụ ndị si na anyị bụ Chukwu anya mana ndị abụ na-abụrụ Chukwu anya bụ ha ka ndị be anyị na-eji ebite ego mbụ ndị abụ ndị ọgọ mmụọ na the whole ụwa niile ebe ha bụ na ya zụzi anyị ni today anyị wee nacha wee sị mba na anyị ga-anachi ọnọdịnala be anyị maka na mgbe nna anyị na-eme ọdịnala be anyị na iwe oli akọrọ ndị Igbo o nwere iwe oli kọrọ anyị nwa bụ Chukwu abụrụ anya ndị Igbo bụ Chukwu na ala Igbo ka Chukwu si wee bịa onye na-amarọ ka ọ malị ata na enwe ọ bụ na ị marọ itielu anya na Chukwu ejebe ya Chukwu nwa anyị na-achọ ebe niile anyị na-achọ ejebe niile na be anyị a ka o si wee binye ya anyị nwa nwe ya rapụ nke ndị ọcha deje penti enye white onye fụtasị gị n'afọ ebe ọ nọ n'igwe na-egbu ahụ o nwere ihe ndị ọcha dị program a ga-eprogram mmadụ kwụ ya na-aga ije ọ bụla ikuku nkịtị ọ dịzikọ na ara ma mkpụ onye akpụ onye na ugwu blomblom na-apịa rụmụzụ asị na Jizọs apụta onye ọbụla ebunye iru elu onye na-apịa nọ n'ime ụlọ ndị be anyị na-akpọgbuzi isi ya na-akpọgbu onwe n'ala emegide mmadụ asị gị na Jizọs Kraịst akpụ na glory na ọ na-ebe akwa anya mmiri na-agbụ ya n'anya ị ma na onye kpụrụ ya lụrụ ebe a bụ lụọ anya ka ndị bụ ndị ọ bụ mgbakọ nke ya lụchara ya mee nye mgbe ndị mmadụ ga-anị ya apịzi anya aka ọ na-atụ ya pampam mgbe ụmụ nwaanyị jere ịkụ isi n'ala mkpu ada onye ọbụla agbazuo na Jizọs ebewe akwa simenti akpụrụ akpụ ebewe akwa ọ na-aba anyị a maka na brain box adịrọzi mma ịghọtagwo so mpụta ije anyị pụtara ndị emebichegoro ọdịnala dịbe nna ndị emebigoro ọdịnala dịbe na arị nne ihe anyị ji wee kwụrụ bụ onye ọbụla bidogodo n'isi mbido jee dozie chi ya kpochewe ngwulu maka na ụfọdụ obi ndị ichie na ụfọdụ azọbịachagwu ya in the name of na ha si ya na chi nna nna ha na-ebe na ọnya bụ ihe ji ngwuru na ọ gara n'iru if you don't plan well you cannot make money ọ bụrụ nwere ihe dịbe nna gị na-ejide gị if you plan your life very well you will make it in life iwi ụwa n'idi bụ agụgụ isi and agụgụ isi ya ka ndị nna anyị ba ji wee bịa na bifo ịpụta ụlọ ụtụtụ ịpụta ụlọ ekwene ka nzu na ọjị ka ọ be gị nwa bụ Igbo ọbụla nzu na ọjị adị akọbịa mgbe nna anyị ba nọ o site agụ na n'Enugu ukwu evuru m oche mgbe ụbọchị gburugburu
malụ ka ndị ichie si eme nya ka ndị wee chi ọzọ n'oge iwe ma nọchi iso ndị ọzọ na-adị mma maka na ịtara anụ mkpọ ịmụta ka esi atụ nzu ka esi aga ọgbọ ka esi akpọku mmụọ ọdịnala ịghọtagwo onye ọbụla bụ onye Igbo ga-enwe nzu bịa na onye Igbo na-enwe nzu ayara enwe nzu nwa akpụrụ akpụ nzu nke akpụrụ akpụ nwere ọrụ eji alụ iche eji achụ ọjọọ ọgbanje na ndị otu ya na ị ga-eje gote nzu nkụwa bụ ele abụ esi wee gbuchie n'ime ana na nzu nwe bụ n'ana ka esi egbuchie egwutezi anya ndị nke abịa sụọ anya akpọ ọnya debi ọkpọ onye anyị eje chọba edo nwe bụ n'ana ka esi egwutie ibe niile Chineke ji wee gozie anyị bụ aja Igbo bụ n'ana ka a si apụta nzu asị n'ana ibe niile anyị na-eyi uzu wee na-eme ihe bụ n'ana ka o si anyị bụ ndị Igbo bụ ndị nka na ụzụ ibe niile anyị na-eyi uzu na be anyị bụ anyị ji aka anyị enweta ya machis ndị be anyị ji akpọ ọkụ ụbọchị gburugburu be anyị ka a si nweta ya okwute Chukwu mere anyị nri nọdụrụ anyị isi mana anyị nwajizi aka anyị welu oke akpịlị ogologo na anyị chọrọ ka anyị dị ka ndị ọzọ na-enwere agbụrụ ha si wee bịa anyị ji aka anyị na-achọ ka anyị jee nwemie ndị na-enwere agbụrụ mana anyị maọla agbụrụ anyị Igbo nwere agbụrụ ha si wee bịa so ụmụnne m onye ọbụla ga-anachi na-eje dozie chi ya ndị nwere agwụ onye ọbụla nọ n'Igbo bụ nwoke nọ n'ala Igbo nwere agwụ ya bụ ihe ọzọ ndị Igbo amara o nwere onye na-enwere agwụ onye ọbụla nọ n'ala Igbo ma nwoke ma nwaanyị mgbe obodo la agwụ gbam mana ndị be anyị amara ụfọdụ asị gị na onye nke abụ agwụ dị n'ụdị n'ụdị o nwere onye agwụ nke ya chielu iru n'ọlụ oyibo ka ije nọchitere anyị anya ebe o nwere onye agwụ nke ya chielu iru n'ọlụ ugbo o nwere onye agwụ nke ya chielu iru n'izi ozi o nwere onye agwụ nke ya chielu gịnị ịgba ava o nwere onye agwụ nke ya chielu ya n'isi ọgwụ na ọ baa n'ọbịa kịta ahịa niile nọ n'abịa nne na-ekwuchi okwu bancha na na-amara ọmalụta ahịa niile dị n'ọbịa from A to Z na-ekwu okwu onye isi niile kwu n'ọbịa na-agwa okwu na-aga ije onye isi ya na otu ama nga ahụ ị nwere ike ezi nwa anyị ma mefụta n'abalị ma nga ama ndịzi ebe a ọ bụ na ọfụ ala onwe olele nwa nwe epụtakwa ụtọ na chitekwa ebe akpọ iwe niile Chineke otu anyị si aga n'otu aka enyi na-achụkwu ike abịa emekele esi aga ije osisi egbujiri egbuji na anụ ọgụ osisi egbuturu egbutu kwatuche ya n'ụzọ o nwere ike ihe ezi na-aga n'ime abalị fụta na 18 by 12 ibu ha na-abụ ka a na-anụ ọgụ mkpirikpe isi na-aba aba na-anụ ọgụ onye abụọ bụ miracle of Jesus iwe a miracle of aja na Igbo be anyị mana onye si n'ụlọ ụka fụta nwere ike kpịa anya kpara anya kpana ya ọ sị gị na mmụọ ọjọọ bara n'ime ya na ekwensu abatawo n'ime ya otu a mụnwa bụ mmadụ kwụ ọtọ na-eku ume otu a ka ọ na-eku ume wee bịa gbujie n'ike uche ata isi ya biko ka m kpụọ gị isi mana iche ije kpụ isi ị na-ajụ onye klipa biko bịa kpụọ m isi ya mana ijezi nke tụtụrụ dọrọ ma kwara ya debe n'ala ọ dịghị ka obi ya dị ya mma ọ na-eku ume o nwere isi ga-eme na-egbute ọ na-agba ọbara ọ na-agba original blood mmadụ na-efu ya n'ala ị na-egbu ya n'ike na ị pụrụ igbu ya maka na ị nwere ụkwụ na-abụ enye gị right igbu ya enyere gị right ya ihe ọbụla ị ga-eme ihe ọbụla Chukwu kere ka ị must narị ọda ọ sị ya bụla ahịfịa anụ maka ijọ ire ofube gị ị ga-anarị ọda biko na ebe a gbakwala ụlọ ka m lụchata ya ka ọ dị ibe oisi ya biko kwenna ka m kpụọ gị isi na idizikwa nnukwu adịrịs gị onye ọbụla akpụrụ isi na-agbasahụ buo ibu imetụ ya aka jeje so biko ụmụnne m ndị ọbụla a na-anụsọ ọgụ na a na-eme omenala bebe alụkwụsị nọ maka ya inye alụkwụsị infọmeshọn a ga-abịa maka ya ndị a na-akwatu obi we ụmụnne mmadụ adị mmadụ n'ọkpakọ ọnụ si na ọka akwatu obi na aka ga-adịrị ya ịkpọ ụmụnne ha asịla aka na ya ha jụkwụ ịkpọ ndị alụkwụsị a ga-abịa ebe ahụ ha kutuo onye akụtuo ndị alụkwụsị ga-abịa ebe ahụ ha ga-alụchi ya and iwe niile dị ndozi na a ga-edozi and anyị na-eje n'obodo dị n'iche n'iche mana ọ nke ụbọchị si wee dị kịta anyị na-aga n'obodo dị iche iche ọ bụrụ na iwu nọ n'ogbu ọka ka anyị na-anọ anyị na-aga obodo dị n'iche n'iche ma ọgwụ ma nkelefi ma amechi ma akpụ ugo ihe o nwere obodo anyị na-adị eje ịgbasa ozi ọma ọdịnala ibe ahịhịa dị n'ọbịa na-alụ ulu mmadụ dị ndụ bara ulu aja anabara Chukwu abụ anyị na-achọ anyị na-eme apụta ụtọ epụta ụtọ ube anya n'elu Chukwu na-ekenekwe nkịta na-enwe Chukwu nọrọ n'elu enu a bụ empty vessel nwere ihe dị elu so onye na-eche na ụbọchị ọ nwụrụ ọnawa ebe a ntụ ụkọchukwu anwụrụ bụ evugolo ya n'elu ọ kwasị ya nwụrụ ochekwue Chukwu onye ọbụla nwụrụ na ebe na-eche na ebe a ka Chukwu nọ onye ọbụla jee jụọ nnukwu nna ekwudo nnukwu nna ya jụọ ya nya ka a na-eme nnukwu nna gị pụta ụtọ o pụta vụlụ ochie edebe na o bunye iru elu o butuo ọsị ana na-ekwe gị na ọjị ana na-ekwe nzu ekenekwe gị n'ụbọchị taa na mana alụ wetete n'udo ibe anyị nwedebe n'elu bụ mkpụrụ anya Chukwu ji abụ ụzọ ebe Chukwu ji etinye mkpụrụ anya ahụ o ji enezu anya na-emasị gị na ịnọrọ obodo ebe ọ na-afụ nyaba anyanwụ na mkpụrụ anya Chukwu ji abụ ụzọ gosi na o nwere ihe ọ bụla imelu zoro ezo n'iru ya ị na-eme ya chee na ya ba na-agwụrọ gị mana ọ nọ n'elu na-elughelu gị anya so ụmụnne m ọ karagodi m otu a ekele m